Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Igbe Ntuoyi. Igbe Ntuoyi means fridge. Learn how to say it by repeating after me. Igbe Ntuoyi. Igbe Ntuoyi. Igbe Ntuoyi. You won't know how to say it unless you practice. Now we're going to look at some sentences using Igbe Ntuoyi. O nweghị ihe dị na igbe ntụoyi a. O nweghị ihe dị na igbe ntụoyi a. O nweghị ihe dị na igbe ntụoyi a. Ọ na-ehicha igbe ntụoyi. Ọ na-ehicha igbe ntụoyi. Ọ na-ehicha igbe ntụoyi. Naanị mmanya biya dị na igbe ntụoyi a. Naanị mmanya biya dị na igbe ntụoyi a. Naanị mmanya biya dị na igbe ntụoyi a. Nri jupụtara n'ime igbe ntụoyi a. Nri jupụtara n'ime igbe ntụoyi a. Nri jupụtara n'ime igbe ntụoyi a. Igbe ntụoyi a mebiri emebi. Igbe ntụoyi a mebiri emebi. Igbe ntụoyi a mebiri emebi. Igbe ntụoyi. Igbe ntụoyi. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.